nnukwu ọgaranya pụta, nnukwu ọgaranya pụdebe ya, ewe gbuo si anya furugo furu nnukwu ife. Otu a ka ọ dị. Enwekwere mmanwụ, mana nwekwe mmanwụ nke ka ibe ya. Duk ịbụ oke mmanwụ, ị na-etisi ike. Mụa bụ Elvis Zuma nwa Nwokerueobi Ikeji si na ọgaranya gị si na chi. Ewesikwa na ife agụji abụ ike, ọ dị ya na mbọ. Mgbe kwuo si otu a ka o si wee dị. Onye na-ekwu okwu ya na-abụ the Dukes worldwide importer and exporter, aka na-eme heavy duty machines na Austria mana Nigeria na kirikiri, general contractor, ichie ọmakame na Nnewi. Okwu dịle ndị kwuru ya, maka na onye kwuru okwu ya bụ ichie okwu dịrị ụzọ dị ike. Onye ọmasị okwu nọ Nnewi nchi, Nnewi Petro Anedo family. Nnukwu mmanwụ ka ọ bụ. Nnukwu mmanụ pụtalụ n'ọgbọ, ife emebenụ n'obodo nụ, maka na Chukwu nwere nnukwu chi. Ife ọ na-emenụ n'obodo nụ, ọ ga-eme ife dị ike na-emenụ nụ. Ị ga-emenwukwe n'ife dị ukwu na-emelụ, ị ga-alụnwukwe n'ife dị ukwu na ndụ n'obodo. Ife ememe n'obodo nụ, ọ bụ Chukwu kwụ n'ọtụtụ na-akụ n'akwụkwọ, ọ bụ Chukwu kwụ n'ọtụtụ na-alụ n'ụlọ, ọ bụ Chukwu kwụ n'ọtụtụ na-alụ nwaanyị. Ife na-emele n'obodo nụ, Duke nkụ ihe egwu agha akọghị, maka na onye na-eme ka Chukwu na-emelụ. Mgbe si gị demedeme, o wesikwa m kene ezi oyi ya bụ ichie Chief Ọkadigbo oyi Austria, Chairman Royal Parliament Emeritus, Omogo Emeritus, Odogwu Omogo na-abụbụ Nnewi nchi Nnewi. Oyi nụ, oke mmadụ nụ. Ọgane Chukwu mere gị, ọgane Chukwu mere gị n'elu ụwa nụ, iji enye n'ụmụ ogbenye aka nụ. Ọnụ mụ ekene inu Duke si m kene inu, ọgaranya nụ. Ịma mmadụ olu na-azụ n'akwụkwọ, ịma mmadụ olu na-enyere aka nụ. Oyi bụ ọchịagha n'Austria nụ. Odogwu Kebo Chief Ọkadigbo, ọnwụ ahụ Elvis Zuma na-ekene nke kpasa. Ọgara ka mmanụ okolobịa, ọka mmanụ okolobịa, ọgara ka mmanụ okolobịa, asị m ọka mmanụ okolobịa, ọgara ka mmanụ okolobịa, ije iwe ego n'okolobịa ka mma, ọka mmanụ
kenekwa Ichie dike bụ agụ nke abụọ n'uru agụ Nnewi. ezi ọya Kenechukwu Agbasi. ekene nsọ edo Ichie Agbasi na Nnewi. chairman Anedo family meeting Nostra ọ dị mma okorobịa ichiwe ego wee chụọkwa ka Ichie Agbasi na Nnewi si wee chụọ maka na ego dị mma inwe n'okorobịa. Ekene sado nunu onu mekene inu dukusun kene inu ọgaranya ibe ya isi mụ kene inu Igbo dogwu onye a na-ekwu okwu maka ya o nwere na ejiri mara chairman na Anedo family meeting onu mekene ịbala ọgaranya na nwa ije o wee sikwa m kenenu Ikechukwu ebele oyama alias Brazil alaba engine 24 volts aka na-eme sprint na maza nne mụrụ yi mụrụ nwa adịghị agbafa na nkịtị maka na onye na-agbafa nwere ife ọ na-emekasị ya onye na-agbafa nwere ife ọ na-emekasị onye na-agbafa nwere ejili mara ya Brazil onye ukwu okorobịa ka maza niile ji ya eme ọnụ ihe ugbo horsepower 24 volts ọ bụrụ ihe ụmụazị ka na-eme ana m ekene okwu dịlị mba alias Veron na Benin City Nigeria nụnụ ifi na-emele n'obodo ifi na lụnụ n'obodo ya melezi oyi gị dị si nkene ini duku ọgala ibe isi nkene ọgala ya ma n'ibe ya ego bụ mma nwoke ego bụ mma nwoke chụba na ego bụ mma nwoke fugo na ndị abụọ gara ya ego bụ mma nwoke ya mere okorobịa nke na-akpata ya ego ị na-anya ọhụrụ na ala ka aka ma mbọ ka ife ihe eri na ife ije ego karịkọghị ị na-anya duku bụ odogwu ndị odogwu ọkpara yara yes ọmụnwa wee Elvis Zuma Nwokerueobi Ikeji ọgwụ odogwu ka nwụ mere ndị eti egwu ndị odogwu ogele ka mma n'okolobịa ọka mma n'okolobịa ogele ka mma n'okolobịa asị m ọka mma n'okolobịa ogele ka mma n'okolobịa ije inwe ego n'okolobịa ka mma ọka mma n'okolobịa ogele ka mma n'okolobịa ọka mma n'okolobịa ogele ka mma n'okolobịa asị m ọka mma n'okolobịa ogele ka mma n'okolobịa inwe ego n'okolobịa ka mma ọyarịma onye na-echefe nwe ife ọ na-emenụ onye na-echefe nwere ọnụ na n'ụlọ onye na-echefe na n'ụlọ obodo duku n'igbo dogunu iwe si nkene Ichie Nicholas Nwobu alias Onyimonyi na Amobia obodo nke dị na Anambra steeti na-ekenekwa oriakụ ya na lọlọ Chukwu ji chọọ ya mma ife ọ na-emela obodo ka eji malụ ya ọnụ na n'ụlọ obodo ka eji malụ ya ọgaranya kasị mmanụ n'obodo
ka o si weli o kwepụrụ nwunye ngwa gwazienu m okpunu asị na okoro na-echebe ọgaranya na chifọma sikwa na nwata ya na ọgaranya na-elekọnụ ọ na-agba oke ụzọ sikwa ọzọ na onye na-eme ka odogwu si eme ya ka odogwu na-akpọ ihe ya mere mụnwa bụ Ozor Emmanuel Chukwujekwu Dara a na-egbu iyi okwu ekwuru nwe iyi si o ka m soro Nwokerueobi wee kene ishe tuk omekeme na Nnewi dike na asa nwoke na-eme ka nwoke si eme